ego bụ mma nwoke nwata kwọcha aka sọrọ ọgaranya n'ime n'ọba ego n'ofe tọlụ tọba ego agbọbịa mama bụ ego n'ụlọ nwoke malụ ma bụ ego onye gbata ego n'okolobịa ọka onye gọlịa ego oyibo dị enye leti ma ncha ịgbata ego na nwatakịrị obodo a na-akwụrụ gị aka ijebe ejebe so n'ijebe ịnaba eso n'ịnaba ịmụrịa bụ obodo so n'ịmụrịa maka na ịkpala bụ na nwa ụmụ okorobịa na-ekiri gị mgbu ụmụ agbọbịa na-achụ gị achụ ego abịazie n'aka nke ọzọ n'elu ụwa ndị ego na-eme karịrị mmụọ na-eme ego ka mmadụ ji gbuo ebi ya were iwe gwa ọgwụ ego onye gburu mmadụ maka ibi ego onye ji enyi wee mkpọnya kada n'oge amata ọ bụ igbusi mmadụ wee mata ego imezi chọọ nwaanyị ga-anụ mana iwe ji anụ nwaanyị bụ maka nwa ego mmadụ ji egbe gbagbu ibi ya n'ụwa maka ibi ego ego bụ mma ego bụ njọ bụ ka ịgbalite egwu anya maka na anyị wele egwu nwa bụla ọgaranya obodo anyị ga-abụ egwu n'anya mana anyị wele egwu nwa bụla ụbịam obodo anyị ga-agbalị ọsọ nwata meze mma na beba si na ọ dị ka anyị na dị
eju abụọ akụ ezu mkpa onye bụrụ milonia ọgbaba mbọka bụrụ trilionia ọgbaba mbọka bụrụ milonia onye bụrụ milonia ọgbaba mbọka bụrụ trilionia ụfọdụ ubi na-akanye ịmago na ụfọdụ ubi na-agbagba ụfọdụ ubi n'ụlọ elu a na-ezuru oke chacha ilile ọgaranya dịka ọbụrụ chukwu anya nwa nwoke na-abụ ego n'ụwa Chibu kunya la benyi
nwanne na mụ dị nwoke iwelu aka merụba oyi mụ na be Linus nwa mmadụ ka na-ekwelu m egwu ịbụ ezi nwanne Michael Okeke Ogonabụ aka mela akwụkwọ Michael Nwaọbụ ọbọchị n'ụmụlụ aka mela akwụkwọ ibe anyị wee ekwe aka mela akwụkwọ mmadụ edozu na weke ịbụ nwanne mbozi njelu ụka na ụkwụ ọnụ Kenneth Nwankwo ọma ọkachukwu ọ bụ dobi ya na nnukọrịa egwu onye ji ebu iloko ji kpụlụ eburu ya ndị egwu wesi n'ije mụ nwere ude ọ bụ na ọ ga-adịrị gị mma onye mela ogologo keluru ya ụlọ ekene dịrị Denis Nwokechukwu ọbụla ọzọ n'Enugu Denny Best Hotel na Kano Denko Hotel na Kano Benji eze nwa Benkuduman na-adazi Benkuduman and Son Nigeria Limited Ibe mana ngozi nwa ọbagụ o melọra na n'ise onye ọma kedu maka Mike Nwankwọcha Ebube agụ n'Enugu bụ ọyị ọma onye ọma n'ibi n'Abuja Injinia Paul Erinne ugogbe na-edo n'Igadi onye ọma n'Izọkịja wee bịa Celestin Ibanyichukwu ọnụ achala n'Ukwuchu oyimụ nwachi na-emelụ Onyama na Jos TV anyị si ọnụ achala Investment Limited Amobi Mudoye Agbogidi na Nnewi Chinyelu Ugo Nnewi Ibe manager ọnụ Nwafule
eze egwu ebili Emeka Morocco, one man.